Mma mmanụ. Biko, isiokwu m n'ụbọchị taa bụ nrọ. Achọrọ m ka Igbo mata n'ụbọchị nke taa na nrọ bụ anya mmadụ nwere n'ala mmụọ. Tupu m aga n'iru, o nwere ihe m hụrụ n'abalị a tọrọ m obi ụtọ, m sị ka m tụpenye unu azụ. Agụtara m n'akwụkwọ nsọ na m na-ahụ ndị Akwete, na ndị Akwete dị egwu na ikwe agwa ma lotuwa ma ahụkwa mụ lee ndị Bini na ihe ndị Bini na-eji igwe na ọla emepụta na ọ dị ebube. Ma gbadatatụọ ma ahụkwa mụ lekwe Ibibio, na Ibibio dị egwu na nka na ụzụ. Obi wee ju m na aṅụrị, jupụta m na aṅụrị, maka na ọ bụ akụkọ gbasara m, ọ bụghị akụkọ mere na mba ọzọ. O nwekwele mgbe m gụtara ihe mekwere na Iva Valley na Enugu Steeti. Ọ na-enye m obi ụtọ maka ọ bụ akụkọ banyere m. Ọ mara onwe m ma matawa onye ọzọ. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Isiokwu m n'ụbọchị nke taa bụ nrọ. Aghaghị m ikele ọha nwe eze. Ekelere m ndị nze m ọzọ, ekelere m ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mgba akwụkwọ. Ekelere m elu kelee ala, ekelere m ọhịa kelekwa ụzọ. Ekelere m ndị mbụ, ndị egede, ndị ọkpụ, ndị imi ọkpụ, ezumezu ukwu, ezumezu nta, ndị uke, ndị mmiri, maka ihe ọma si na mmiri abịa. Ọ ga-adịrị unu na mma. Ojiọfọ kelere. Igbo, mma mmanụ. Biko, onye ọbụla amaghị ihe a na-eji nrọ ya egwu egwuregwu, ọ ya mere oge ji dị mkpa na onye ọbụla bụ oke mmadụ ga-agbalị hịrụ ụra n'abalị, maka ọ naanị n'ime nrọ gị bụ anya ị ga-eji hụlie ihe ọ ga-abụ iteta ga-ewere ya mere ihe, ga-ewere ya gboro mkpa, ga-ewere ya zee ndụ, kama ị ga-emu anya na-arịọ onye ọcha arịrịọ n'abalị. Ị kwesịrị izuru ike. Ọ ka mma ka isi onye ọcha nye gị ihe ruru gị, maka na ị bụ mmadụ. Mata onwe gị, self knowledge, ọ dị oke mkpa. Igbo mata onwe ha, Igbo amata na ọha anyị nwa ọpara ọwa, anyị nwa eze n'ụwa mmadụ bi. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo.